kwa ama m n'udo ka ndị ịma na awụ anaghị agba ọsọ ehi na nkịtị ka gbuo m ahịa o. You think say they wise? You are a mumu man. Bịa nke a maazị ọtọtọ nọ na-akwụgharị ka atụrụ enweghị onye nche andị ọkụkọ ma anwụba ma anwụba iduchi ọ na-ekperi ma agha ha ejezuru ohi ọkụkọ m